Kuwe no ko anyona. Ako dari bube ndema de kuwe no ko anyona. Ako di bube ndema de kuwe no ko anyona. Yesi okoro wa ya kwa anyona. Ako dari bube ndema de kuwe no ko anyona. Ako dari bube ndema de kuwe no ko anyona. Special time. Ako dari bube ndema de kuwe no ko anyona. Yesi okoro wa ya kwa anyona.
amakwara ihe mgbu aka dị owuru m ọbara ọbara amakwara ihe mgbu aka dị owuru m ọbara ọbara ọkụ dara ibube yoyo wotu eruru mbisa heavyweight alaji mbisa heavyweight alaji mbisa enwere onye ga-eri kata dere n'ụwa dịkwa ka orihe awụzie ndị mmadụ ejiri okwu ezi n'anya ndị ya bụla akara ya ọ ga-agara ihe ndị agha wụcha ọkụ n'ala Igbo ihe ndị agha wụcha ọkụ n'ala Igbo onye bụkwara onye chi ala ebume na mbụ Goodluck onye bụkwara onye chi ala ebume na mbụ ndị Chineke si n'aka Chukwu bịa heavyweight egwu anyị na si n'aka Chukwu bịa Chief Ukwu Chinemeze Chief Officer to Ọ̀nàgụ̀ Steeti sịrị aka sị mmadụ na-anwụ n'ụbọchị dị otu a ịmana Chukwu kere ihe ịmana Chukwu kere onye ahụ ezi ọrụ ịmana Chukwu kere ya lele ụwa ịrụgbe na-eje ihe ndị ga-awụcha ọkụ n'ala Igbo eze ya okporo ụwa ya gbaghị n'ọdụ ọkụ anaghị m ụwa dị n'otu ezi nwa na-etu ụgbọ ọkụ dara Igbo ọkụ dara Igbo ọkụ dara Igbo nwanne ọkụ dara Igbo evule meje akpala meje ọdịkwanye mbegheri amakwara ihe mkpu aka dị ewuru m ọbara ọbara amakwara ihe mkpu aka dị ewuru m ọbara ọbara chaa ọdịghị ihe mmere akụbara masị na ọdịghị ihe mmere apakiri si elu nkwụ ya kụrụ ala ọkụ gara ọchị ala jọwa ọkụ gọzi ahụ ihe baraba ịkọwe ihe baraba ịkọwe ihe baraba ịkọwe ihe baraba kelere na injinia Machib recording studio kere na lebe bụ mmezi injinia legwe aka uchisoju uche akara iji tobi kaki ito udabi kaji adịrị uche nkwa legwe ọbịla nwunye hụwa kewe efebe uchicha akara udigiri ihe jikere akara nwunye hụwa ya kwulili ya agharịrị ya isie ike VCM nwanna wo ya sọrọ itiri na ọnwa wo onye mfọ elekere Devil Ventures Nigeria Limited onye mkpa DJ Prince ara ụwa bụ aka FM